rapụ na Ebuka Obi aka, rapụ na Zion Ministry aka, JPAC rapụ ejime Ebuka Obi aka. Anyị agbapụdere gị agbapụ JPAC. Ụtụtụ ehihie n'abalị Zion Ministry, abalị Ebuka Obi, mgbede ejimia. Ka emeri emenye ya ebe Zion Ministry nọ. Ibu onye Imo steeti onwe gbasara gị na ana ahụ. Onwe ya gbasa ọ dị gị ka Ebuka Obi oji ndị ahụ ụgwọ. Government of Imo State arapụ Ebuka Obi ọrụọ ya ahụ ọrụrụ. JPAC nwee ike imepe ọnụ gị nụnwa kwuo na ihe ahụ nwoke ahụ mere ebe ahụ. JPAC tili nọcha n'ụwa anụnwa ihe menwu ya Ebuka Obi mere ihe menwu datin. Chineke nọ ya yuzu gị ụta nwochi yuzu Ebuka Obi. Ịma mmadụ one a na-akwụ ụgwọ dazi na-eje ọrụ ebe ahụ efuru. Ịma development datin wotegoro na ana Igbo as a whole, not even Imo State. JPAC ihe dị ebe Zion Ministry nọ ya emekwe ihe. Ihe dị na Zion Ministry. Ihe dị na Zion Ministry JPAC bakwa n'ụlọ rapụ Ebuka Obi aka. Onye ọbụla eteru mmanụ, onye ọbụla kpụrụ nwa pastọ gekwe m ntị. Ọ dị njọ o, ọ dị mma o, ikpe adịrọ ọrụ gị. Wepụkwa anya. Touch not my anointed and do my prophet no harm. Chineke ya uzukwe gas escape goat ebe Zion Ministry nọ. O kwesịrị dị na-akpa ego na-enyerie. O kwesịrị dị na-akpa ego na-enyerie. JPAC ọ nyere itunyere tọrọ. Ọkwasị onyinye ka atọrọ n'inye gị nwa. Ọrụ onyinye ka atọrọ n'inye gị nwa. Kedu ihe na-eme okwu ị na-ekwu? Mana Ebuka Obi ya eme ekpere. Chineke use way na ndụ those people. Is silver akwụshi that they should not appreciate the word of God. Who are you to say so? Who are you ịkọjọ onye Chineke akọjọbere? JPAC Ebuka Obi, Ebuka Obi, Ebuka Obi, ejime Ebuka Obi, ọ na-aṅụrị ọṅụ, ọ na-eme nke. Rafonu Zion Ministry. Rafonu Zion Ministry, that Zion Ministry has come to stay. Zion Ministry has dominated, or dominates, go everywhere. Iyeje ka etiche o, ekpuru Ebuka Obi n'ọnụ. Jishike. O nwere ihe nchọkọ ụmụnne anyị marụ. I am not a member of Zion Ministry. Mana nna agwụ na ọ bụrụ na ụfọdụ ndị mmadụ na-abịa ebe afọ enwere ngọzi ha na-anata, fa ekwesịghị iji ya. Ọ bụrụ na ọtụtụ ndị be anyị na-eje ụka afọ enwere testimony to give, ọtụtụ n'ime fa akarịghị ekwesị iji ya. Ana m agwa gị eziokwu. Ọtụtụ ndị mmadụ esigo through this Ebuka Obi nweta massive connections. Ọtụtụ ndị mmadụ esigo through him nweta nnukwute blessings. Ọtụtụ ndị mmadụ esigo through him nweta exploit. Mana gị nwa na-anọrọ ebe afọ n'akabe encounter Ebuka Obi ga-eche na Ebuka Obi bụ ajọ mmadụ. I am not a member of Zion. Adị m ejekwudi ụka ma afọzi ya. Mana enwe one truth anyị ama nnapụ mmadụ. Ọ bụrụ na o nwere ife ndị na-eje Zion Ministry na-elite, fama na-eche ya maka mma ndị be anyị ọfụma. Mana every blessed day alụ na-agbakasị anyị n'ilu akwụkwọ a lot of people keep attacking Ebuka Obi o, na-ajụzi kedu ihe Ebuka Obi melụ? Kedu ihe Ebuka Obi melụ? Ọ bụ na anyị na-eji because of the past is so many things megoro na that Zion Ministry ajọji this presence ka anyị kwụsị ya. Nga ọkpa ala abụ ebe anaghị aga ọnya bụ ihe batala ebe afọ mee alụọ ihe a na-alụ nlọ. Ị ga na-anụ na ụfọdụ ndị mmadụ nwere estate, ọtụtụ ndị mmadụ nwere estate side a, mana ụdị development Ebuka Obi batala ebe a ọ dịbero, ụdị aha dịbero within the space of how many months eji wee bido ọrụ ebe afọ ozugbo ndị mmadụ akwụbago n'enu ihe na-emenu belo. Onye na-epulu such weight ka job of onye Igbo bụ idepend na find the fault, lapụzia ihe ọma ndị ọzọ ọ na-eme. Ekwu maka billions of naira asị na ndị Zion na-atụ, ọ bụrụ isi ọwa dịrị onye Igbo, mana ọtụtụ n'ime anyị nwere ego, mana we can't even help each other. We don't love each other.
mana we always keep finding fault. Ọtụ ndị mmadụ ka ị gaa na-awa isi ego na-abụrụ gị nwatụ mana ị gaa na-awa gị isi. Ọ bụ na o nwere ife ndị mmadụ na-erite na Zion, ọtụtụ ama na-ejesi ya. Ọtụtụ ama na-ejesi ya. Through Ebuka Obi, enwere a lot of people today dara ogbenye bụ na through the help of him ka ndị asị bụrụ mmadụ. Mana ụdị ihe a dị trend, ihe na-etrend ma ọ bụ ebe o mee mistake. That was what I said in my last video. Ndị Igbo ka ekwesịkene na attack ya. Asọrọ m ife ilu na nke ha dị alright na iji evidence ya ikwuo ya, mana this unnecessary attack ka ekwesị na ọdọrọ mma. Na ọ bụkwa na ọ ga-ekwe anyị. Nkụzikwa ịpụta na comment section isi adọrọ gị mma ka ebe ịkwụ akwụ. Abụ m onye Igbo bụ onye ọdịnala na-ada eje ụka na-ada adị biased. Ihe ọbụla m chọrọ ịgwa gị ngwa gị ya. Adịrọ m against ndị na-eje ụka, adị m eje, mana m adịrọ against onye na-eje. Onye marụ nke na-aga alị anya kwụrụ na ya, ọ ihe nọ na ya, bili ka m biri. Achọtana m na nke m ka nyere chọta gị na nke gị. Na ọ bụ na ọ ga-ekwekwa unu wee mee, ekenekwa m unu. Evangelist Ebuka Obi. Evangelist Ebuka Obi. So ihe a ihe ndị Lagos na-eme enjoy kemgbe echi. So ihe a imege ihe ndị Lagos na-eme enjoy kemgbe echi. Evangelist biko we are begging you. I am ụmụnne gị from Imo State. Anyị na-ayọ gị. Buterela anyị your program, buterela anyị church gị ma ministry gị. Bute ya n'Imo State ye, hapụ Lagos. Hapụ Lagos. So yeah, in the Lagos since Thursday. This program bidoro on Friday, but since Thursday, from Wedral Junction, Gawozaba, they got busy till today was Sunday. From Wedral Junction to Uzogawaraba, the no busy. Mande brule business gawe ba, ngopa le mepele, ane agara development abia. Evangelist biko hapụ Lagos Imo State nwegi lọtawa Imo State lọtawa Owerri bịa mere ihe a hapụ nda. So ihe ndị Lagos na-eme enjoy kemgbe echi. Anyị nwa na-ebikpere Lagos anyị ga-emenụ gịnị? Ịbịa n'Imo State gị mee naanị ya once in a year. No, anyị achọzighị ya. Daddy biko buterela anyị ya n'Imo State ye. Ndị Zion share this video. Ndị Zion wu ndị Owerri, ndị Zion wu ndị Imo State share this video. Ya buterela anyị ihe ya hapụ Lagos bute church ya here. Ya nụrụzie na Owerri, ya nụrụzie n'Imo State ikpewe ya. Ya nụzina na Lagos. Ndị Lagos emetela enjoy. They don't enjoy. Ha emetela enjoy. Ka anyị nwe metụkwanụ. Ọnwụ ha anyị nwanwezi ya. Anyị nwe ya ga na-emesi enjoy once in a year. No. Daddy biko. Anyị ji Chineke na ndị ya adị ya na-ayọ gị. Biko buterela ya n'Imo State here. Hapụ Lagos. Ha gbalịtara ha emetela enjoy. Ndị Zion share this video. Share this video. Ka ọ bulata ya anyị ya. Ka ewu nke anyị.